Biko as far as ways ekene m ụnụ asị nka nwere opportunity a wee gwakwa ụnụ ọtụtụ ndị ya nwa na-adọba aka na ntị ha eje n'ụlọ Disemba ka a na-eshi ọnwụ na ba ya eje ikpe ka anyị ka na-ekpe kịta ikpe ka anyị ka na-ekpe mmadụ ka nne esi anata n'ụlọ Disemba ọ sị na ọ ya anata osikita ọnwụ na ọ ya anata ma anata ụlọ ahụ oso mma na moto free wee nata kịta oru na mgbago kịta onye na Jenụwarị 5 kịta agbachago Disemba owu na moto na-adaji kịta 70,000 o wee jee n'ọba nne wee jee tọla eyu mama ya tata wee ke wee jee tọla eyu mama ya wee jelerie na eke nne ya na-achọ eyu ọ na-achọkwa osoro nne ya na-achọ eyu tele wọmma na onye akụbebe wee bata wee si ya mmụọ Okechukwu n'ọkwa ngwala gị na nyaleshie mkpi okwuo na ọ naghị ele ma ya hụrụ ya mgbe nwa ya nwoke viefta ya bịala nya ka dute na because anyị na the boy onwe ka anyị na-abachi metụta so dute ka anyị na-ekpe kịta na-abịa akpa anyị na azị nna ochie na anyị jekwa anyị na nwa di ya na anyị na-aba achọ anyị gwara ya wetakwa ego eyu ka enye mama ya ọ jụlachafụ ọsọ na so azụ njikọta iwe na platfọm onye mana oji ego moto uje na ụna ya na jine ụlọ ọwụ iwu na ya anụ ụlọ Disemba yọta na anyị mara Disemba na ahọtụ anyị ka eji si na end of the year our end of life so biko ọka uche maka nke this year na-abịa abịa iji ego moto ihe eji were gbagote ịna na-anacha acha ịmana ejiwe onwe gị na Lagos iwe awụ kịta na problem a na-enwe kịta na n'ebe anyị ụmụ mmadụ nwadiana ikpe ka a na-ekpe na serious ikpe nwaanyị mmadụ n'elu olugharị na ana kịta na ọ bụrụ na nwa ya nwoke ji eje tọrọ eghue jejere rie ụbọchị eke tata